nwere ụmụ okwu gasị dị n'etiti igwe n'ugwu agịrị igwe zinatọ obere azụ n'ịtọbasa n'obodo. Ekene m unu rinne. Egburu m ụtọ elu nzu ebe ndị anyị sị na egbupụla egbupụ abụpụrụ abụpụ ọ na-agba ijiji ghalị. Iwe ochili na be anyị bụ ọkpara ndị ted mana onye na-ekwu okwu egwu enyi nwoke Michael Chidozie Okekuche. O nwere ibe mmasị na abịa na-ese mụ na na-abụ kama na dị onye tiri mmefi na-aghọta dị nka masị na enviness ibe na-esere mụ na na-abụ okwu nwere ibe na-esere anyị. Ana m eje bịa ezigbo enyi nwoke ka ọ na-agụ na-eme emume. Ana m amụ ebu na jee na bịa majeri ewe jekwuolie m ego wee na-eme ibe ụfọdụ ọ na-eme. Ana m anọ ili ya mana ọ na-etukwu m igwe ezi na-atọ a ọ maalụ na ibe ọ na-alụ dị iche na ebe m nwa na nwa na nọ dị iche onye etiti ka ọ bụ. So adụkwazi sọpraịz ịnọkọtazi na-avụ ọtụtụ ibe ndị dị iche iche. So na ọ ibe m nwee ike ịkọwa gbasara mụ na ya na-abụ daalụ. Igwe Enugu Agidi. So ibe ya nwa bụ ochiri igwe Enugu Agidi adịghị echi igwe. Iwe Enugu Agidi na-echi iwe a na-akpọ ọkpala m. O nwere onye izi bụ ụzọ wee chi ọkpala m ka awọnza amal. Afta ka ọzọ awọnza amal chịcha ike anyị ọnwụ chịrị. Afta ka ike anyị ọnwụ chịrị o nwere ọzọ chi na-akpọ nwaanyị so bifo onye anwụle. So n'ibe ndị be anyị na-echi bụ ọkpala m na ndị be anyị na-echiri igwe. Ịbata na be anyị o nwere ọtụtụ ndị na-aza igwe mana tronu nke m dị iche na ebe ndị na-achị bụ ndị a na-akpọ ndị ezinatọ ahụ kọmprai iru nnebo etiti na iru ọma ọ ndị bụ ndị a na-akpọ ezinatọ. So daalụ. Ọlụ ọ na-alụ dị iche ọlụ nke anyị nwa na-alụkwa dị iche ndị ọbụla na onye ọbụla na usoro nke ya. Daalụ rinne. Kedu ife anwa ịkasị eme bụzi ife na-ewute ya o ji dị ka ntaji anya abata n'etiti nwanne m marakwa m maka na ilere anya n'ụwa taa ihe abụ na anya ukwu juru ebe niile. Ihe m na-elekọta anya rinne na be anyị bụ anị and ezinatọ anyị before anyị jee ọbịa na-akpọ ọbịa na-akpọ ọbịa ikwete mụ na ya na-abakpali akpa. Anyị na-eme ihe gbasara ọbịa ikwete ahụ before wee nata be anyị na ọrụ na tronu nke ọ nọ ị na-aghọta ebe m na-eje dele eje ma akọkwala ịnyịnya sị ya na eka isi aplan na eka isi eje ekechara ebe a vileji ọbụla jide nkebe. Ọ nwekwara ebe ọzọ a na-akpọ ọbịa nwa ọkpacha. Mgbe anyị na-akwado mba n'ihe ebe a na-akpọ ọbịa nwa ọkpacha eji mbịa mụ na ya abakpachala ya. Ugbu a na ebe a adịra mma na ekwu ka akpụcha ha akpụcha na obodo niile ekpokọrịtago ndị ime onwe na ya eji katapila akpụcha ha akpụchacha ha na-eli ya kweli ndị ọbụla ego na akwọta ya eje na nke mụ na ya abakpali akpa. Mụ nwana nwere m enwerezi ike nsị na exactly ibe mara asị n'ọnya bụ iwu ya ọ ndị mmadụ ịmago na baba mkpalụ na akali. So enwere m ike nsị na ebe bụ iwu ya mana igwe m nwa na onwe na m ka m ma agwa ya na iwe m hụ na anọ mụ na ya na-abọ dị na mma bi n'ezigbote mma o nwere ndị anyị na-aba na-ekpe ikpe a na-akpọ ndị n'ọmụ o so na-ekpe dị ikpe alọndịla a na-ekpe ikpe ahụ mbọsị a na-ekwu okwu na-enye anyị jọjment amara mụ na ọ pụgo jee gbuolu m ururu na Abuja jee weta kọtọba na Sharia court wee kpụrụ m wee jebe ebe a na-akpọ Abatua police station. So along the line akpụ ndị Abatua ahụ akpụja Abatua from ndị edupu anyị court ụlọ ikpe ndị Sharia Hausa sentence anyị na-ebulega anyị Kuje prison from there ka agbagbo chiba na akara nọtụ mụnwa na ndị ọzọ onye akpụrụ iwe abụ nwa bụ izu oke ka onye ọcha Ebuka Ọnụọra na Emeka Nwaọjị ọ ibe so wee bute nnukwute esemokwu n'ebe anyị na ya na-abọ nọ ọ ibe ebe ibe na-agwa ya ndị onwere ibe mmalụ mmasị na ebe anyị meri ya o ji wee bubere anyị ajọ onu bụ etu a. Daalụ. mana oge unu lụrụ Sharia court o nwere iwu agụ n'ụlọ dara ịmaala na nke bụ eziokwu ọtụtụ na-anwụ ọnwụ na-amara maka ya n'ọnọdụ ụwa taa. Mmadụ nwere ike ikwu one trouble or the other dọkwasị mmadụ n'isi. Ọ sịrị na ihe m nwere edere na akwụkwọ ojigbo anyị akwụkwọ na anyị na-ele excess of land mana o nwere na anyị na-ele na saịn akwụkwọ ya iwu Enugu Agidi constitution anyị kwuru na ọ bụla anyị ele ihe esi na ụmụnna ndị nwediana ụmụnna ya saịnịrị ya akwụkwọ village chairman ya saịnịrị ya akwụkwọ amara m na ata ebe m na-eje. So nwere na mmalụ mma asịrị na basịrị na nke eleledo illegal akpali emechie sị na anyị bụ ndị na anyị na-ele ana ndị mmadụ na-akpali na-ele ndị ana ndị ogbenye na-akpali na-ele ana ndị nwụrụ anwụ na-akpali nsị a ndị anwụrụ anwụ enwezi ụmụnna ụmụ ogbe ahụ bịa nazi ekwu okwu ebe etikọ na ọnlaịn niile dị n'Enugu Agidi onye maalụ na o nwere anyị ele n'ori awesị na ọmụ nwa lere ya bịa lụọ na aga na mmenye 10 million
n'ibu na mba enye 2 million na mmara na ibe na-agba ya akarịgo 5 years nwere ovu nwoke pụta na nwere ovu nwaanyị pụta nsị na-elele anya chekikwa n'ime kwa arọ na-ele ana mmadụ kwa arọ na-ele ana mmadụ a na-anwe na-ele ọndụ mmụọ nwe ka ọ mmadụ nwe atụisi onye lele anya ya enwenye n'aka esi na-eme gịnị dị na-elele anya ọ ebe m budebe n'ime n'ọjọs neneche larịcha ụlọ olu olube tọrachọ ibe ahụ bụ fọm n'ibe ahụ ebu anyị ọ gwụcha ebe ndị mma daalụ. Kedu ndị okenye na ndị na-achị obodo nwegasịrị nzukọ n'ụbọchị dị iche iche wee kwekọrịta n'onwe n'usoro udo usoro e ga-eji ahụ udo n'obodo so kedu etu esi gbasa usoro ahụ? Agbasoro ya ọfụma. Ndị elders council a na-agbalịsi ike, ndị ulo na-aba ahụ na-agbalị enwere idebe amara m ibe aka eme n'obodo a amara m ebe Chineke si were nweta nwoke a na-akpọ Michael Chidozie Okekuche ọ batara obodo ka ọ ghasa obodo ka o mee Enugu Agịrị ka ọ naanị mana Chineke ekwere ya sọsọ okwu na ụka vivo na ekuku na banya na-awụsa ekwugo okwu udo ịba na ọnlaịn ndị obodo anyị nwere MM ọnlaịn ihe abụ ebe ndị be anyị na-epost ibe ndị bụ mkpa anyị ekwuru ka emee udo okwere na udo a ọ gọrọ agọ na okwere na udo mana o nwere rekọdụ ndị okenye rekọdụ mbọsị eji ebi ese na-achọ ka e nwee udo ba agbalịsigo ike kwuo ka esi eme bikọsọ ọtụtụ nsogbu dị na be anyị ibu elekshọn okwere omume ọtụtụ ibe esi gwa okwuru nne a na-ekwu ka eke pawa eke na ovu ndị adịrọ mma nchi pawa na-abata na ovu obodo mebi na-eweta villages ọ bụ na-eweta position one village wee chinye 9 position ịbụrụ na udo ama dị na ya wee sikwo ka ekesasị ya ekesa ndị okenye ma ndị ọbụla kwekọrịtasị ka pawa ka udo dị ọnwa onye jere na elu ekwu na n'ebe ndị ya gwara ya ka e nwee ike nwee udo ọ jụkwara ya ajụ udo ị na-ekwu aba ndị elda na-agbanịsi ike ka e nwee udo ma taata adịghị okwere na ya enwe ya udo ọ nọ na Abuja na-ekwu na ọ mara o senikwuru ya na ọnlaịn unu chekwa mpepụ ekwuru ya na ọnlaịn na ọ mara maka udo a out wetakwa unu ya daalụ. Kedu okwu ndụmọdụ ma okwu ị na-agwa onye abụ ọkpala ibe meli ya bụ na ịma na nwerekwe n'ebe na-ebute ọgbaghara n'obodo nwere ekwu anụlụ na-ajọ ajọ njọ agwa azịrị ekwere asị na ochi osiwe na ntị ma agwa okenye mere iwe osiwe uche ọrịa enwere ihe ndụmọdụ na-abịa na-abụrụ na ovu onye a na-abụrụ obodo ọ bụrụ na obodo gbakọtara aka ọnụ si gị na-edororo anyị wee nedororo anyị ya agbanịsi ike na-ege ndị ahụ tili na dapost ntị onwe ihe ndị ekwu na ọ dụrọ mma ime gịnị dị ime amendment n'ebe ikwesịrị ime amendment dozie ebe ikwesịrị ndozi edozi ogwe nke ị na-achọrọ si ndị obodo n'ihe adịrọ mma nọ na-anọ megịnị dị kpa anya akpa ọ bụrụ na ọ gata gbenye n'elu bedị ibe dị mma ikwu ozi na-eto isi wee kwe esi adị n'obodo ọ na-enye nsogbu ọ na-alụkọrọ ọrụ wụti ndị okenye ndị Enugu Agịrị ọ na-alụkọrọ ọrụ wụti ndị ụlọ na-abụ Enugu Agịrị mana iwu dị na be anyị ị na-ekwu kọnstitushọn anyị ịbụ ọrụ ndị dịrị ndị ikpe a na bụ ndị okenye na-ekpe ya ọ na-alụba ọlụba na-alụ ikpe ọtụtụ ibe ndị ọzọ bụ ndị ụlọ na-abụ na-ekpekwu ya ọ na-alụba ọlụba na-alụ ọ na-esekwuba na ndị ụlọ na-aba ọ na-esekwu ya na ndị okenye ahụ ọ na-esekwu ya na yut ọ na-arụcha ọrụ rụọ ọrụ nke ya rụọ ọrụ niile ọ bụrụ ọrụ nke ya mana ekele ọrụ eke like nke gbasara yut wee ebe ndị a na-alụ ekwesịrị ka eke yut eke ndị ewetachi onye ọbụla ma na ya ndị onwe ndị na-represent be mana ya ahụ ji aka kọnstitution sọsọ yut nke onwe ya onye ọdụ mma na ọha ga-ezi ọgụ ya na ọha ga-ezi onye ọdụ mma na ọha ga-ezi ọgụ ya na ọha ga-ezi ọ ebe na-ebute oke ọgbaghara na banye nwere ibe ọzọ. Ọ bụ mbụ Ichie Alex Abi-Esona Ichie Alex Abi-Esona bụ member of cabinet ka ọ nwere ọkwa ije n'obodo not the member of Obalarian cabinet, the past one. Kedu dịka o si kọwa igwe ọ kọwago ife dị iche iche etu okwu si wadị n'etiti nyanwa na ọkpala Ariam n'obodo so asị ka inye ndụmọdụ dịka okenye ndụmọdụ n'ife na-eme ndị etu enwere ike isi kwazi ụzọ ndụmọdụ m na-enye erure nne and iwe na-ese okwu n'Enugu Agịdị erure nne igwe Enugu Agịdị azụcha gị igwe anyị abịa azọzi igwe ọ dịrọzi in contest mana abịa ndị mmadụ eje na-asị na dịka izu onye ọcha Okeke onye ọcha izu Ogbezinatọ na ọ na-achọ ka ọ chụpụ onye nke abụrụ igwe which is not true. Enugu Agịdị ama akwadolite ya o nwere ebe ọ dị ebe propaganda ahụ ya gazi ya igwe Mike Okekuche Obalariam a na-enwezi anya ọkụ ebe igwe izu nọ
lee na ihe ndị mmadụ na-ekwu bụ eziokwu. Den izu bidokwu popular nne maka ọ na-asapụ aka ọfụma den popularity ahụ den ga-achọzi ka a mebikwa afọ ya egbule ndị na onye ori ana nọ bandit ka ọ bụ nọ kidnapper nọ amrọba nọ ajọ ihe ọbụla nnọọ a na-akpọta ya ka o wee nwoke wee mebie afịa nke na-abụrụ eziokwu den onye a na-akpọta afịa ya tọ ya achọ ka o gosi na gịnị na ihe a na-ekwu ọ ga-atụ ya ụtọ ọ na-atụ ya ụtọ so wee na-eme gịnị wee na-ewute nyanwa na wezelie kpọwazia kedu abịa mbụ Michael Okekuche asị na ọdata esemokwu adịzịa bikos ihe niile a na-ebu bụ ya wee ghala nwere nke bụ eziokwu so ihe na-agwa ndị be anyị bụ na ihe na-abụ enwere nke bụ eziokwu ndị okenye anyị ulo na-aba anyị villages niile nọ n'Enugu Agidi on 15th of last month na mbụ February last 2 months ka ngwa anyị nọ n'akịta ahụ abalị April last 2 months February eme meeting ndị be anyị na-meeting mesia meeting ndị okenye this body si mkpọlị wee handle issues dị niile na-ese okwu n'Enugu Agidi ka anyị mana ihe na-ese okwu n'Enugu Agidi wee handle si anya wee wepụta ihe na-ese okwu dịka nke a na-anụ ma all villages ba niile bụ asị onwere onye ofu vileji pụtara isi na onye a n'izu chukwu lele abịa ma ọ na ụmụaka ya na ya na-abụ na anọ lele anyị ya ndị igwe na-atọ onwere onye kwuli ya ajụọ ndị na-ekpe ikpe a na be anyị bụ ndị okenye nwere such case dị with you people asị mba no such case na tebụl ndị okenye ụlọ na-agbadị na nke unu not like that villages chairman niile nọ ebe a ọ dị villages na Enugu Agidi o nwere such case a report olu na o nwere onye lele ada mma na ihe igwe na-atọ na ndị otu ebe lele ada no such case iwu na edi na-ebo gịnị asị and today now ndị okenye a wee gaa kwasị na udo peace committee meeting na wee fix kwa ka adọzi wee kpokọta ihe dị na again na ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi unfortunately ụfọdụ achịkwa na-achọ ka that peace ka ọ ghara ịgadụ ndị elders adị wepụta awa igwe agwụ ọsọ na sọpọtụ onye na-elekọta aga na njikọ na House of Assembly mbụ tim Ifediora ọbụ tim Ifediora ọ sị gaba n'iru na sọpọtụ but anyị mezie na ihe na-emenụ then the capital committee na do signal na mmemme nke ahụ mechie igwe si na ya onwe na ọsọ na ọ marakwa udo nwere mgbe eji agwụ ya I mean this is very terrible so ọ bụkwa side a izu na ndị otu bụ ndị na-asị udo udo ka emeni mitin n'obodo adọrọ mma the other side a na-asị no si bụba how can that be ka ebido esi ebe so ihe m na-arụ ndị be anyị bịa ka na ka emee udo o nwere onye ya eme ma udo adịle ihe eme elekshọn ebe faction bụ nke a dị egbu ọ ya aga si ebezina mmadụ ihe na-ewu propaganda na-aba iwere igbo odole onye ọbụla anya na-asị na ndị such person na-adị eme ụdị ihe ahụ maka onye na-ebo ebubo ya agaghị ewe iwe oge ya tọrọ ya ụtọ so ana m akpọ igwe anyị na elekshọn igwe bụ igwe ya baa n'ụlọ chibi igwe na nwere onye ya na-abọ n'azụ ya rapụ Enugu Agidi ka ọ bịa onwe elekshọn ọ bụrụ iwu na onye ọchọ ya emegide ya nọ na that seat onye bụ the crisis so ndị cabinet na ndị na-achọ ka ọ bụrụ nwa ewepụta onye ga-abụ PG that executive ọ bụrụ nwa iwu ndị ọ wepụta ga-adọ ya wee na manipulate things ọ bụrụ na ọ bụrụ ya so na ọdụrụ group ya baa n'ụlọ ya rapụ Enugu Agidi ka ọ bịa onwe elekshọn ba ọ dị mma okay aba m ndị asị ndụka ụda ọzọ na ebe ise ejibu pozishọn mana m arịtugo abụ m chairman na my village for 10 years ụmụ Akwụelu dị n'etiti village oge sa biko ị nwere idea ife a na-akpagharị n'obodo a ịkpọta afọ Enugu Agidi amapụrụ ka isi pụtata ihe kasara ife anọ m n'Enugu Agidi nọdụ ya wee gbuo nke tata enwere nsogbu n'Enugu Agidi since ejichie igwe ọkpalari m the third a na-enwe nsogbu n'Enugu Agidi iji wee bido
o nwere ka igwe ezinatọ si wee comment ụmụ nwaanyị anọgụ na ụmụ nwaanyị ukwu ka edu wee jee weta certificate na Government House na 2017. Anọ na seat as a chairman of the village mgbe a na-azụ eze. Then after ka ewetacha certificate, eze amoosu igwe mba ukwu kpọrọ ọzọ na ya bụ okwu udo n'ebe ị nọ. Ị nalụ oge kpaa udo n'obodo ya. Ọsịa na eze na-erikwa iwe orime. Na eze na-anata mkparị mana ọ na-ebi ya ka o wee nwee ikechi obodo. Si ya kịta na-erugbo nna nke Enugu Agidi mana ilu oge kpaa udo. So since mgbe ahụ abụrụ m udo emechie naanị ọgụ dị iche iche nke eburu meeting na Abuja last year naanị Okeke nta ruo onye isi ndị night throughout the whole world kpọọ peace talk na Abuja ndị otu ejere owedo since mgbe ahụ nsogbu na-akpagharị n'Enugu Agidi. Igwe ọkpara ya ndị tọọdụ ruo onye village m nnukwu nwale ya mmọnwụ mgbe a na-ama mmọnwụ mana adụ anụ ndụmọdụ na-eweta nsogbu n'obodo. Agwaghị ya ejiri ọrụ tụlee n'onwe ya ma nke dị mma n'ikiri na-akpa n'anyasị na-aga ọkpata ọ na-ejide ụlọ ọbụla nke gata n'owubie nke gata n'owubie nke gata n'owubie chi ụtụtụ ọsa aka ya nke dụrụ nri orie nke na-adụrụ ya nri ọrụ anya. Mana ọbara ya m ndụmọdụ na-enye ewu ya bụ ikiri o jibecha enye ma nke o yeri ma nke ya na-erire n'Enugu Agidi.